Igbo bụ Igbo, ndewonu. Abịa nka njụa ọha ajụjụ ma jụkwa ọha uche, maka na anụ taa akaala eze, ọkwa onye bụ na eze na-achị ọfụma, maka na onye ajụjụ adịghịkwa n'efu ụzọ. Ajụjụ a m chọrọ ịjụ ga-adị ka ahụrụ nke a nọ n'elu wee nyụ, nke ga-abụ ijiji ghari. Mana biko kaba arụ nyere m ntị gị ma geruo okwu a. The power of reincarnation and incarnation, incarnate or reincarnation. Ndị ụka kwenyere na incarnation iwere arụ. Ndị ụka kwenyekwara resurrection on the last day. Onye ọbụla bụ onye ọdịnala bụrụ nwa afọ Igbo kwenyere na a na-alaghachi ụwa ọzọ, na mmadụ na-abịaghachi ụwa, na mmadụ anaghị anwụcha anwụcha, na mmadụ na-alaghachi ụwa ọgụ aha 7. Mana ajụjụ m chọrọ ịjụ gị, ị nwere ike ịkọwa ụwa one gị bịara? Ọ bụkwanụ na ibicha ụwa a wee lọghachi, kedu obodo ị chọrọ ịlọghachi ụwa? Kedu ngwuru ị chọrọ ịbịa ụwa? Maka na amara m site n'ọnụ ndị gboo n'oge ha dị ndụ, ha ga na-ekwu na ọ bụrụ na nwa na aga m abịaghachikwa ụwa na ngwuru a. Nke ikpete maazụ, ị ga-alaghachi ụwa ọzọ, ọ ga-amasị gị ka ị bụrụ onye Igbo? Okwu a dị ka ahụrụ nke a nọ n'elu wee nyụ, nke ga-abụ ijiji ghari. Just bring the sense of your reason on this matter. Nyawa ka nsị ka mme gịnị ka ntụnyere ụmụnne anyị. Ọ ga-amasị m ka ị kaba arụ mee gịnị, deelu ya n'ozi edemede, ma kaba arụ tụsakwa ozi a ka ụmụnne anyị wee fụkwa ya, nye m ọsịsa ha. Ndewo na isonyere m. Gbasara m ozi a ma gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị, gbara onwe ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.